Madam get interview here. Huh? I never get interview here before. No. But it volume phone you go put a nanny. I've been before. I'll have to like him in Nigeria. Me when he was on a food. Oh, I am the maybe shop. A melon get a chop that touchy. Maybe for interview, respect yourself. You may be interview before. Kebi no you're right. Port Harcourt. Guess him na maybe get interview before. You may be interview before. It's maybe get interview before. Chop takwa na mele interview mbo. You may be interview before. Martin Gassi now. What the way camera na get below okay last. Okay, but here all I'm baga ba di one. Yes. Lanya. I try about it from you. That is number one because I try me way. And I'm him not working now. Yes. I know my church. They say camera off my girl so Olo say be with a photo. They say camera off my girl so madam. Yamboge bianga. Tabu mizizi ebia. Okay man, you how will emre back e body hu akwukwo drum. Amam na. Gini we shot again here. It's a gam getting at that man. I'm okay, but I'm going to got Mba. Make me no tunga, maybe get tough in a Chileka Bagoko here. Ragabia Tacos Grabes here. I'm going to make it interview. When I phone out when I like a pilot okay lasso. Aswara, Bragata Coscrebese. Yes, it's a that like a me put here, one bingo. Okay, what one again? I like it last. Okay, when I come away one hotel. Acha mi pochinu zip na. I like it about to when zip came away from life. Come out to zip bagote request. Don't know so you want to what I reverse Pia. Okay, we're gonna. Oh, wow. Le wanya na front. Le wanya na front. Ije rese mu. Mba. Ko telegi yikure no mo wine dey je mese mu. Ama kwa mo ka Chukwu si we ke. No go onye kere. Kada ma ge yicho mo wine dey na aga na mmiri se ha to aja. Iko tazo telegi shi yicho mo wine dey se sakporo ho ku mmiri ma me wata. Ma bingo. Chukwu ko le kere. Refio tafaju machu ya nihu. Nya hogere life na YHS utaki hu gode. Ake mase abia so na tombo bas club eju chaga nihu. When la fiota. Kan we fu no fieta na ke hia. We fu which fiota. Oh coach. Yeah, yes, I'm gonna have people okay here. Imagine I be here before 80 years. Aya wala ka hitre no. Onwe ihe mtere nka wi humour. Oh my natural face bi ya. Iwo nya be. Abụ m onye Abia State. Ebe na Abia.
Abụ m onye Ngwa, isi ala Ngwa North. Ebe dị isi ala Ngwa. Amekpu. Ebe na Amekwu. Ụmụ Amata. Ị dị afọ ole? 33. Kebishina nọ ya n'anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m esi nri. Ana m esi nri o. Amam onye wo mbụ. Asị m na ana m esi nri Bishop. Amam onye wo before mgbe m gwara gị si ike gị yiri otele ndị emeghe ese m. Ọ bụ ihe related to ihe m kwuru na ihe gwara m naanị na-esi nri. Mgbe m kwuru ehihie na otele gị yiri ndị na-eme ese m gị sịwa m na ọ Chukwu nyere gị. Ese m hụ unu m ga-agba ihe ụlọ ọrụ agba ya otele. Wepụ aka n'ọnụ gị, wepụ aka n'ọnụ gị, nye eriri eri. Achọ m datọchi hia. Oh, sorry. Oya me ga-adọpụta tiri ji n'aka dị ana mepụta gị hia na. Onweghị ihe m ji nekwa aka ma onwere ihe ọbụla. Para otele ndị meghe garị na asịbụ. Bara ga pịa akwa m. Ọ bụrụ na chọọchị ka e nyere ụdị prọfesi anụ na-asị pastọ ka ahụ gbuola onwe ya. Nne gị na nna gị ha dị ndụ? Sọsọ mpa m nwụrụ last 2 months ago. Ndonna agbala mpe mpa gị? Mba, anya ka anyị na-aga ịkwado ịgba. Ọkụ na-akwabe ya? Ọnwa na-abịa ka anyị chọrọ ịkwa ya. Okay, my sister, ịkwa ha na nna gị ga-ebịaghachi for interview. Nna gị ka nọ na mkpe ụnụ akwabe ya agba anọdụ mma ya ga-enwe bịa nọrọ ebe a. Nna biko safe journey. Unu lie mpa gị mara na ọkwa gị nwa ada. Mba. Okay, so even though na-ewe ha ada mana bụrụ n'obi na nna gị unu akwabe ya. Nwayọọ ihe ọwụli na-eme ụta anyị unu akwabe mpa gị. Condolence from ndị Igbo niile n'ebe a. Thank you, sir. You are welcome.